osimiri ebe n'ụbọchị ahụ ala ga-enwe ụdara mmadụ Jizọs onye aga n'ụbọchị ahụ onye ọbụla njikere osimiri ebe n'ụbọchị ahụ ala ga-enwe ụdara mmadụ Jizọs onye aga n'ụbọchị ahụ onye ọbụla nwanyị ukwu nwanyị ukwu ya sị nwoke ukwu nwanyị a bụ onye mmụta n'ụbọchị ahụ opi ike ga-ada o nweghị ike ọbụla ga-ejide gị n'ili ị ga-ebili zute Jizọs na mbara igwe ọ ga-adịrị gị otu a n'aha Jizọs. anyị na-esikwa ihe ka mmiri pụtara anyị mechaa lụọ dịka di na nwanyị. In our own marriage, I married total democracy. I married democratized. There is nothing like you must do this. You must have it this way. So, as we married, I keep back on the game. Somebody take the control of it. You can't remember him there. And I say, how did you spend this so long? No. Florence Nwamaraihe was among other attributes a cheerful, caring and loving mother, wife and sister, a Christian woman of faith with unshakable belief in God, a woman of loving kindness, a professional teacher of fashion, an administrator with extraordinary passion and consideration, a community leader with great empathizing spirit, whose guiding principles are rooted in truth, justice, peace, integrity, respect, and good neighborliness. I will ever this background, coach. I don't know much Pentecost and I agree, man. Let's see. Let's show her.